Anda bondo budan biko hapna ka ga biko ayo no oni mara no mo ya naftiro masana ba mo keyo joku biko pula no so ka ga la fai ka tenda mo joni mo ko pula no so ka ga fe ka wo henka ayo ko mo ne no fu ayo ko ka tenda mo aba ka tenda mo ka se ba po ayo ko mo ne no Ngacha no waricha no he kemgbe ụtụtụ onwe he nwetara nchi nchọrọ ịgbagbu ya emise ụbọchị na-awụchi Christmas ọkwa na ụbọchị na-awụ Christmas mere ka gị na papa ji ka m jụọla gị mma mgbe ibe papa m na-akpata ego gịnị ka o mega ndị big man ndị ajicha ego ụbọchị na ọwụ Christmas gara n'ụlọ ha ga ahụ do anya ọkwa ịkpọrọ ndị big man ịkpọrọ ọgbanta mama ele ihe na-akọ gịnị ka ị na-akọ ihe a mama ma jụ ọgwụ ọgbọ m na-akpa ego na-agba ụgbọelu ụlọ elu arụlọ ala na-aga me biznes na-agba n'ụgbọelu na-aga ovasi na-alọta ọkwa gwụla gị adịghị ihe dị ka ọgbọ gị ebiri gị ibe gị
Okwenu onye ọwụla chere oge Chineke ya. Oge Chineke kacha mma. Mama nwe m chere m ajụla gị. Ka m jụọla gị Chineke nwere oge. Chineke nwere oge. Chineke nwere oge Samuel. Chineke nwere oge meme isi nchi chọrọ ịgbata. Ọ bụ oge m igbu nchi. Ọ bụ oge m ịgbata nchi. Ma ịgbata ha echi gị igba ya agba. Mama ịgbata ya ata echi gị ụbọchị. Nsogbu adịghị. Ịma mere enyere m ego 1 year deadline. Mama agwala gị ihe m gwara gị. Onwe isi kwara. Mama sị hesi m akpara na ihe chite. Gara nwa m gara. Mama kemgbe ụtụtụ m fụrụ. Gị ka akpata ihe chite. Ịgbara kpụrụkpụrụ na kichin n'ụtụtụ. Gị gbapụ ime ụlọ sị m Samuel. Mama like m. Ya ihe m ji sị gị lụọ nwaanyị na-echiri gị adịghị nwunye gị mmụọ. Kwena ihe m gwara gị. Si lụọ nwaanyị lụọ ihe ma ọ mụtara m nwa. Ọbụghị nwunye gị. Kwena ihe m gwara gị. A sị gị lụọ nwaanyị ga-ajụ. Lụọ nwaanyị tụmụ ime ọ mụtara m nwa mekuru nwa m. Nsogbu adịghị. Bịa chọrọ ihe m na-eri o. Bịa chọrọ ihe m na-eri. Asị gị kpụla ya ụtara ka ofe rụrụ arụ zuo gị na-enye m nsogbu n'ime ụlọ. Lụọ nwaanyị gakwana gị lụ. Nwunye isi anyị ga-ama Nke ihe ogiri kwana tọọ gịnị? Ezigbo igwe na-eme ugbu a. Gịnị mere? Nke a mere na-ekwu okwu ọnụ ma na-esu m. Simon jere na nke nwanne nna m. Ka onye m ofu mpempe ana. Ka m wee na-akọ ihe mụ na nwanne nwaanyị ga na-ebi. Ma nwoke na-agwa m. Na anyị ji ala nna m niile wee gbaziri ego wee nye nna m na nne m. Puku dị dị ka. Ala ụlọ niile. Na anyị lere ana nna m, na anyị ji ana nna m niile wee gbaziri ego wee nye nne na nna m. Nnukwu dị okwu mbụ. Ekwuru m ekwu ama m na obi tara nwanne nna gị mmiri. Ama m nwoke ahụ na ọ dị wicked. Ọ chọ ka agụ ugbo m na nwanne m nwaanyị. Mana nke a mere anyị na-ekwu okwu kịta enweghị otu mkpụrụ ana ofu mkpụrụ ma kpa ana m onweghị. Chineke o ji ala nna gị gbaziri ego ala unu dum. Ọ ga-akọ mma na ị hapụrụ ala ahụ chiwe ego. Ma eme ma hapịa. Oke ma ihe m ji agwa gị ya. Ma hapịa. Ma eme ọ bụrụ eziokwu. Ịzụ ala n'obodo a na-eri isi mmadụ. Ọ kwechi ịzụ ala ịkpọ ụmụnna goro ha mmanya. A na-egochakwa 7 cartons of star. Gị na nwanne nna gị ọ ga-abịa zụ ala. Ụmụnna ekpere n'ikpe. Ọkwa eziokwu gị ikwu. Eziokwu. Igote mmanya nye ndị ụmụnna bịa ọnụ na-ekpe ikpe. Hapụ ya. Ebe ka m fere ego ndị. Ọ ka mma na ịhapụ ya. Hapụ ya biko. Anyị kpata ego. Anyị ga-egote ala ka nke ala ole kwa. Nwoke m butete oche m ka m mụọ mma ka anyị ga-adịghị. Hey, nne, king ke maka njem. Isi kwa ofuma. Ma negodu ka moto m dị. Ụzọ mana Joyce na anụrụ ihe. Ke kwa ngwa gị, sị gị ga-ejizi n'aka gị n'anya onwe gị. Ma ekwego m. Gị shọta mmadụ ka ọ na-ebu gị n'ezie teka. Anụgo m. Ema, nna chiwe kịta. Musa moto ahụ. Gbazi ụgbọelu na
Isi na de imo kwuru ihe dị otu a. No ya ka nna agwa ya. Ka gwa ya ma o je kwuru ihe dị otu a. Ala mpa iri kanu. Ego le kemefukwa na olili nne na nna anyị ka anyị na-amalụ. Ego le kwanu. Nwanne m nwaanyị mana de imo na-aga na-agba ndị ọrụ obodo. N'ụja na nna anyị gbasiri ego wee lie nne na nna anyị. Dị ka njikwa ego onye gwana onye mgbazi ego ka anyị na-afọ anya. Jụọnụ m. Mbanụ, ndị okenye ga-anụkwa aka ahụ. Mana Amaka, mụ na Sam bakwa n'ihe a. Sam sịkwana ka anyị rapụ ihe a. Mbanụ, amala pịa o. Ala mpa ya ebu kanụ. Oli kanụ. Isikwa mkpụrụkwa ịma na nne na anyị ahụla. Ka anyị rapụ ya maka ndụ anyị. Aga m ya machi m ya enye m ego. Aga m ya machi m ya enye m ego. Ya enye m ego nwa m alụ nwaanyị ya enye m ego. Samuel, bido chi ahụ bịa nọdụ ala. Ma afụgodo m achọ m ka m gaa leta ebe ọnya m mara ihe. Ya mara na ma ọnya gị ga-emata eleta. Ga-aga bido chi nọdụ ala, nkwụcha ga-aga m. Ma afụ m ka m gaa nụ. Bido chi bịa nọdụ ala. Ya mara na mma m kwa gwara gị sị ama m na ọ ga-emata eleta. Nye m kpọrọ gị nwa m ọnya m gwara gị mbọsị ya maka ese lụọ nwaanyị itorule lụọ nwaanyị. Mama ọkwa ịbịala ọzọ. Elekweghị ikwute m okwu ịlụ nwaanyị ọzọ kwa n'ụlọ a. Ole ihe ọzọ mụ na gị ga-ekwu m okwu ugbo na abụghị okwu gị lụọ nwaanyị ebere gị alụchala nwaanyị ole ihe ọzọ m kwume. Mama gwara m gị achọghị m ịlụ nwaanyị ugbu a. Lụọ nwaanyị onye ga-eletara m ha. Ọya wụ ụjọ gị. Aga m ahụ ụmụaka. Ọya wụ ụjọ gị. Ma biko ekwutezi m okwu nwaanyị biko. Ya nwa m chere m agwa gị. Ịhụ na nwa nwaanyị ị ga-ịlụ. Ịlụ nwaanyị akwaghị naanị ego. Am ga-enye ya nri. Nwa ga-emụ agụ agaghị igbu ha. Nne ga-ebi m n'ime ụlọ. Mama lee n'ihe na-ekwu. Gị nwa ga-akwụrụ m ụgwọ. Nwa nwaanyị gị kwụọrọ m ụgwọ. Gị zụọrọ m ụmụaka. Ọkwa ọhịa chọrọ ịkọwara m. Imechara m ihe ndị a gị mgbe m iwefu gị ga-akpọtakwara m onye ka mmadụ gị igwe ya m chọrọ ikwu. Mama achọkwa m ya biko hapụ okwu ịlụ nwaanyị. Samuel ka nwa m enwere nwa ogogo agbọghọbịa m hụrụ. Iji anya ga-akara nka ga-ahụtara m nwaanyị m ga-alụ. Ele otu nwaanyị ahụ ga-adị legodo m anya. Mama biko ekwulu di ya achọ. Nwa m ya amaghị unu iberibe. Ọ ya ahụ iberibe ji ekọ n'unu. Ihu n'otu itogo ka achara oke ọhịa. Unu guzo n'elu hụ mụ na ihe nne gị kporu n'ala nga ahụ na m ya. Achọghị m. Ị gara elu ya nwa ma ọ ga-ebịa nga echi. O nwere nwa ogogo nwa ịhụ nwa ma ị ga mana ọ dị ka ịchọ ịhụ m n'ụlọ afọ 1 month. Ịchọ ịhụ m n'ụlọ afọ 1 month ọkwa ya? Ọkwa nwa onye na-abịa echi. Kwugodi ya ọzọ ka ị mara m ị ga-ahụ m ọzọ. Kwugodi ya. Kpọga m na onwe onye na-abịa. Ebe ọ sọrọ ọgụga ọsọgụga n'elu ọsọgụga ala ị ga-alụrịrị ya. Kwụ na ihe m gwara gị. Ibe gị alụchala nwaanyị. Ọkwa m ga-alụrịrị ya. Ị ga-alụrịrị ya. M ga-alụrịrị ya. Samuel. Ka m lụrịrị ya. Gratiani ị ga-alụrịrị nwa ahụ. Mgbanwe nwa ibi alụchala nwaanyị. Ọ na-achọ igbo oke okporo ka ọ nene. Aga m ihe ọmachi m ya enye m ego. Alaikọkwa m ya. Echetakwara m nọnsensị ọzọ. Echetakwara m ya ọzọ. Ka nke ịlụ nwaanyị bụ taa. Sam. Okay. Na ebe anyị hụrụ m isi na-agbaka m eziokwu ezigbo isi na-agbaka m. Kedu otu ọzọ? Kekwere nke mma m na-enye m nsogbu echetara m ọnọdụ m every time. Ghọta m ihe na-ekwu. Dị ka mma m ga-esi hụcha m nnọọ mana m enweghị 1 naira ya sị m ga-alụ nwaanyị. Mana Sam nke bụ eziokwu na okwu mmadụ gwara ada akwa n'aja o. Ọ da akwa n'aja. Ọ bụ eziokwu ka m na-ekwu. Okwu ada n'aja. Okay. Ka ihe na-akọwa ya. Sam ka njikọ gị. Afọ ne ka m na gị dị. Mụ na gị ọ dị ọfụ one. Kedu mgbe anyị si mahadum pụta?
Ihe na-akọ ihe a. Ndị ọgbọ ya nchabe nwaanyị. Mana Sam, asịkwa nle na ngala ka m na-akpa ihe a. Anyị ekwesịghị ịnụ nwaanyị. Ahụtara m ihe na-ekwu kama na ịghọtara mmadụ lụọ nwaanyị ya bịa chere echiche igo pad nke a na-eji n'ọnwa eji echiche igo pant ka eji igo akwa mana eziokwu na ịghọtachara ihe okwu ha ịghọtachara Sam ihe ebugo ọ ga na-eche gị. oke chere ka m gwacha anụ gị makwara mma m si na ụmụ nwaanyị wongel ya mere ya gwara maka mmụọ na ọ ga-akpọtara m Mba ịkpọ m cha mba m bekwunu nke a gee ntị nke bụ eziokwu na ya anụ nwaanyị o na ọ ga-abịa echi akọdị aka gawakwa ya anyị ga-anụ nwaanyị mana anyị eji aka chịta nwaanyị ya anụ mmadụ achịtara anyị nwaanyị ka anyị bụzi ndị ụbịam ka gịnị mee nwanne afọ kacha anya gị ọrụ ugbo ka nsị apụta esi njite narị ọ dị ka m ga-ere baịkọ ndị apụla Sam aka m n'ọkpa m adịghị ya na anụ ihe m na-ekwu afọ ya egwuregwu ka m na-egwu akọma niile egwu egwu na okwere mgbe ị na-abịa n'ochi n'ụlọ gị bịa ga erie nri anyị ga-eri ụtara nno nwere nke njụrụ adị bịa nụrụ aba ana m ene gị anya kedu ihe bụ nsogbu gị kedu ihe na-akpagbu gị mama ka ị na-enyere m nsogbu na mama mmesa arụ na be nna m ṅụọ mmanya zuo ike ọkwa krismas ka na-agba biko kwụsị ha nke bụ krismas nke a karịrị krismas gwa m ihe na-esogbu gị o nwere ihe bụ mkpa gị na-esogbu gị gwa m ihe ọ bụ ọ nne gị ka m bụ mama chọọ ịma ihe na-akpagbu ihe bụ nsogbu gwa m achọrọ m ibe akwa Joyce ama mba akwa Doctor si na nwe akwa ka na-ebu Doctor si na nwe ori nwa ka a na-akpọ fibroid ori nwa kedu agwa gị Doctor eji m n'ọgwụ tupu nnata dọkịta wee nenecha gba n'akwụkwọ ori nwa fibroid ọ mara nyere m mmanya ka ṅụọ ọnụ Chineke mana ọ bụrụ onye ka ihe eji wee na-aṅụ sọsọ mmanya ịmago na ị na-aṅụ mmanya omega arụ ga anyị siri ike abịazịa ka emee gị agbawa gị afọ wee tie o yekwere Joyce ọ bụ ifu gị ha na-adọ gị aka na ntị na-adọsi gị aka na ntị ike nwoke niile bịara ịnụ gị ị na-achọ ha ka ịchọpụsie nwere onye igwere gwara m onye ya anụ gị kịta nye alụlụ niile m na-alụ ka m na-esi wee dị nwa m bụ ihe nkịtị mama mara m niile ihe erubeghị ihe a na-ebere akwa mama rapụ okwu etizi na mkpu ihe mara ozi na onwe ndị na-amụ nwa tụrapụ na iro ụfọdụ ama ya ahịa one time mama mụọ bụ Joyce
ga-aga kwute nwa gado n'ụlọ ebe a sị na ogene nwa ya na-asị na ihe eje kwute ikutie kere afa na onye ya aza ụzọ chukwu afọ n'isi emebigo gị isi adị ọzọ gị mma ọ dịghị ka ụmụnne gị nwoke anyị ekwe ka ije kpọta nwa na-abụrụ nwa amụrụ nwa ịmụ kpọbata n'ezinụlọ ka ọmụnwa bụ nne gị mgbe ndị ndụ kwete ije kpọbata ọbara ọzọ n'ezinụlọ nke ama mmemme ya ka ijiri nwayọọ bido kịta lobe elilo lụpụta ihe ọzọ ihe eme maka ọ bụ maka ikwu okwu adịrị ya nke ama mme okwu onwe gị na mmanya larola chejigo Joyce uri nwa fibroid ịṅụọ mmanya ichefu uri nwa chefu fibroid Ganaba Bromaka man, I like all I go men. Okay, run out and one to you pretend. Oh, you pretend why you get William here and I am. Yeah, I said about Bobby. Not the guy, but I never. Try my money without collect. Without collect. Okay. Run out. Okay, maybe I'm not going to order any spray. Okay, no, right up. Now, go. Talk about a lot. Take up, petata. Kita tekata. Ta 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 ta. Not again, I go. Okay, Lord, guys, about go on and you go. Madam Betty? No. Onye ke ị na-asị m ndọ mgbe ọla m nọ ihe m ga-eri abịa na fon a na-akpọ asị m nnọọ abịa n'ihe a na-asị m nnọọ nnọọ ọrụ arụbeghị ya arụ mma pụchedi m na-agagharị Madam, kedu ya ozi? Madam, ewe m n'iwe eche m bitere anyị agụgụala gị ma ọ dị ka ị na-aṅụ ahịhịa nne na-akwụ gị n'ọnụ my na ngwa ya dam ni wanya ne no sai na ngwa Baba ikwesi butara yin ni le kwa ha rọba de ko don kwa arịrị m elu utu cha yin tie to nkwụ gịnị ịma na m na-arị elu nkwụ ị na-arị elu nkwụ tukwa bịa ọrụ onye nube ya before gị bịa ọrụ ejukwara ajụjụ onye bịara ọrụ ya anyị chọrọ iri nni madam madam ewu n'iwe o kemgbe otu ka anyị na ebe a na-esogbu onwe anyị negodu ihe na-egbutite ebe agụụ na-agụ na anyị na ndị ka anyị rie m agwa gị rụọ dị swọk o rụọ dị ọrụ a ị ga-arụcha echi madam ewe n'iwe mere anya na-arụzi ọ na-eru ọrụ anyị na ndị na-akọ ya na-abịa taa m ga-ere gị polis gara aka ịmakwa onye m madam ewe n'iwe iwe were m o iwe na-enwe m na o okwe na m na-agwa gị nyegara ya advance nyanyị oke nyanyị ka m rụrụ ara na ma emechi maka na ya na ha nọ nga asọ dọla so we gbu anyị anara dọla ị ga-egbuli m gwara adị happy ya ọnụ ka o nwere dọla onye nyere dọla happy ya akụkọ ọ na-akọ ọgọ macha ya biko nọ ebe Yeah, you want to get in a joke. Yeah, rapulu move. It be moke. Eh? Get you still with that. Rapu, what this get with it? What they get with it? I don't mind. I don't mind.
Makekime. Mama ifukonu mo. Ede mama. Ade mama ke maka njem. Odi no ma. Ada. Onya abo onya na kwake makia. Maazi Chukwu. Nke na kwani ke makia. Ọ na-alụ ọrụ na ebe na-eme mmanya. Onye isi ha, o nwekwara ezigbo ego. Ọ dịkwa mma ndị na-arahụ ụra ahụrụ debe mmadụ na-aga ọ ka na ịtụ abatago n'obodo na ọ bụrụ obodo m ga-agbafuzi. Ihe chọrọ ikwu adịgasị na ijebe ebe ndị dị mma ebe ijedebe ebe na-adịghị mma. Ịkpọgịga ebe ndị ahụ dị n'obodo anyị. Nwa gị awụ ụtọ. Ịhụkwara ahụ ya. Ọkwa ngwara ga-agwa. Nwa zụrụ nke ọma, a zụgburu m ya mma. Efu ka ọ dịra. Mana ofu nsogbu o nwere bụ na o nwere nwoke chọrọ ịnụ ya. Nwoke a wee mesewe ya rapụ ya. So since nwoke a ji ya rapụ ya, o jiri anya afụ ya ọbụla akpụrụ nwoke. Mana m gwara ya sị ya na ụmụ nwoke niile abụrụ Awụtụ! Maka mgbade, enwere ụmụ nwoke megidere ajọ omume bụ ụmụ nwaanyị nọ n'ụwa. Ọ dị ka ọ sịkwara ihe sugbuo ha. Kugbuo eziokwu. Ma n'aka nke ọzọ, enwere ndị dịgidere ụtọ dịka osirachawa ha aracha eso n'ime ha. Nwere nsogbu adịghị. Onwe nsogbu. Ọ bụrụ na o kweta, aga m eme ya adaeze lọlọ. Eziokwu. Onye ọ ga-abụ ọ nọrọ. Onye ngwere ahụ mara chere. Ọgwụ ịgụsigo ọgọ be ma ọ gasị ga-aga. Ama mara ihe akụtụ na arụ n'elu. Ọrụ abụọ ya nke ọma m ga-arụrụ gị ihe karịrị n'elu. Ụlọ elu m ga-arụ bụ nke na-afọ obere ka ọ dụtụ n'igwe isi. Eziokwu. Ekwesịrị m ike ị nọ. Enwere m okwukwe ị nọ. Ọ ga-amụ. Ka mmadụ godi ihe ji ada. Ezigbo ọgọ bụ na-amụ mmanya. Nne ka ngwa gị nke bụ eziokwu. Ọ kwefuru ụmụ nwoke. Inye ha ohere, ha ewere gị gwọtọkọ gị n'apịtị. Were gị ka ji suru na mmanụ. Bịazie gwọọ gị ka abacha taa gị no were ezigbo nkwụ ọcha n'ụda gị. A na-asachapụrụ ha anya. Ọmụwa ka ị na-agwa. Ịma onye mbụ. Ịma na onye mee gị ụnụ. A na-ata ntị m ata. Tupu nwoke akwado nọọsụ nọ na bịakwute mụ awụ meg. Ọ ga-afọ ya n'ego na-abọ. Ọ ga-ebute n'ego maka mụnwa awụ. A na-agba ka afọ nwata eze. Onye ahụ ga-eji m n'ezigbote nchọnchọ bifo ọbịawa n'ịgwa m okwu. A sị na onye chọrọ ịṅụ mmiri akụ oyibo ka ihe ọ ga-eme ọ ga-eburu ụzọ tiwa dị akị nọ ịkụwazie akị iwe nwe ike megide ṅụwa mmiri a na-ekwu ya ekwu a na-aṅụ na nkịtị ihe a na-ekwu n'ọnụ ka a na-akọ apịta ihe na-eme ugbu ahụ ihe na-eme ugbu ụmụ ọdụza chilesa ụmụ agagharị na-ama pere pere nke ọbụla onye ewo mma akwa mama eziokwu iwo mama chai no wonder ahụ na eme ebe isi mma niile a wee bute ọ chọrọ ite agba ọkwụkwị ọ gbabaga nnụrụ dị mmụọ m. Hey mama arọ dịkwa gị? Arọ dị m o hey asị m ka mbịa nhụ onye nwaanyị ime ọfụma o Joyce si n'obodo anya mba o si Enugu bịa ọnụ Christmas ka a na-agba ka ndị ọrịa ya n'obodo anyị nọ nne ahụ m na ahụ dị gị mma nnọọ arọ dị m na nọrọ ọfụma anyị eweta ego ji bịa na ihe nchọ ịgba makwa ukịta m nọ nwee ndidi ka ọ bịa ọ bụ ihe nchọ isi na-abịa dị egwu Amen.
Na we're good madam do. Ke butasịrị. Ne, I'm magon. Hey. Oh. Quem Can I me go mene nwanya? Echi no work is abata ugbu. No lu, mana nwanya nụrụ ọrụ ekwe akwụ m ụgwọ. Ọ sị anya arụcha ọrụ. No mgbe rụcha ka ọ kwụ ụgwọ. Mana nukutara na otu ụbọchị anọ gara ọrụ. Nwanne m nwaanyị sikwa n'nkwu ogene. Ke wee eziokwu in fact amaka nwanne m. Ọta m ihe na-eme anwata m alọta m. Ọnọdụ anyị alọtazi. Ọnọdụ ọjọọ anyị ọ dịkwa ka aka mmadụ dị ya. Ọ dịkwa aka mmadụ dị ya. N'enu m onwe isiri. Ifunanụ bụ m ọnụ kemgbe otu. Ka nna akwụgharị onwe ya emere nwa ayọgido nwaanyị onwe ya m ayọ ya sọ ọbụla obere ya otu ka m mesi njekwube ọ na-ekwetịta nkwụgharịkwarịta ka dị nta onwe nke mma agbata kedu udo omume dị ka ịrịa Chineke nwe nwanna Amaka aghọta m Chineke nwe nwanna ebe ka ị nọ afụfụ anyị na-ata afụfụ kedu mgbe o ji ebi Chukwu kedu mgbe o ji ebi Adam, kesi no ni leba ha na-eme wee rapụ sọsọ Maazị Jo n'ime ụlọ ma ama m gọfụma mara ihe pụrụ ime ihe na-achọ kịta bụ ka ịkwara m nọ kwara m kwanye bụ nwoke anọ ọ bụrụ alị nke ọma mma eme ya mana bụrụgodo ụzọ jee n'ime ụlọ ka gịnị ya na bụ kwuwe ka iwee mara ihe o bu n'obi ke nwoke a na-aga ịkpa na ke ihe ọ na-akpọ m ka ịchọ ka mụ na ya kpaa nwa m gee ntị ka m gwa gị okenye adịrọ n'ihe a na-ekwu baa n'ime ụlọ ka gị na ya na-abụ ọgwa gị ihe o ji maka ya wee bịa na onwe ihe o ji obu n'obi o ji wee bịa ebe a mama ị chọrọ ịgwa m ihe nwoke a ji na-akpọrọ m ya bụkwana ihe m bụ n'obi ka o ji na-akpọrọ maka ọma nlaikwa ihe m ga-agwa ya iwu nlaik tatọ biko bawa n'ime ụlọ ka ije ka gị na ya na-abụkwuo ị na-ayara emere a na ị na-eme ya nyanka nene m ka ndị mama emere ya ngo ye biko jee zalụ m maazị biko gagodi gaba ka gị na maazị kwuo eme ya nka mgbe unu enu ya abatakata ihe na-enwe obi ọcha Okay. Papa. Okay. Amaka. Okay, Chukwu. Hey. Agala. Maka gịnị? Hapụ m ezumori ọ bụ ka ndị. Brother. Okay. Ego. Kedu? No, get him. Nye m ego na mabịa go biko. Nke naba. Ego, nke bụ eziokwu na enwe ego nji mme na-eketa. Biko. Ni nwere gị kenye m taa. Okenye m ego m, na otego m nyere gị ihe m. Nyere esiri gị ahịa. Eji ngwogwo nye gị ga biko nyere m ego m ka nje papụ. Nye m ego m. Biko ego, ana m ayọ echi bịa mmene gị echi. Nwaanyị nụrụ ọrụ, Amaka gwane anụ. Kita ka nsi abata. Aga m apụda ebe a ma mejiri ego a wee fọ. Okechukwu nye m ego m biko. Nye m ego m nwa mgbe a na-akwụ ụgwọ nye m ego m. Ego. Nwaanyị sị m bịa echi. Bịa were ego. Nkwa m na-ekwe bụ na echi mmene gị ego a biko. Agaghị m ahafụ ya. Ifi ogodo isi ebe a wee si ebe a agaghị m ahafụ ya taa. Ọ bụrụ nye m ego a na ugbu a ihe ndị bụọ ofu ga-emeri. Nye m ego m. Ego ọkwa n'ụgwọ ka nji ga-esi. Nye m ego m. Okay. Ama m ihe akpọrọ gị. Achọrọ m ego m ugbu a. Biko nye m ego m. Nyegodu m ego m, nye m ego m ka nsi ebe a pụọ biko n'otu a ka ị na-ada akụ e. Nye m ego m biko. Nye m ego m. Orugo nke otu. Nye m ego orugo otu ahụ. Nye m ego m. Okay, mụ nwazizi were kpọsa ya na storm ya. Atigo ka ichi na-eme ha. Nwanne gị nwoke nye m ego m ka nsi ebe a wee fụọ. Ka akwụsịghị echi gị ga wee ego. Ka onye m ego m ka nsi ebe a wee fụọ. Atigo lapụzie ya. Nye m ego m biko. Amaka apịa. Nye m ego m. Oh, ị ga-eji aga n'ọrụ m na ego eribekwa m ndị ụtụ. Eribe m ndị ụtụ. Ama m biwo. Nye m ego ole. Nye m ego m. Eribekwa m ndị ụtụ. Nye
Nye me go ka ke ba 3000. Nye mi osi so ke ba po. Nye mi ogodo bere go no ekem. O ke mu ko nye mi ka wori agaba. Ego mu ni otu. Iyi be ri geri ni anta. I geri ma aja. Ama mo so njugo no boda o. I na gari na eko no go. Ama mo so njugo no boda. Nye mi o na kwa maka. Obere go wa la aka wa le ka anu mpam ewu na go wa anu mpam nwan ama me go nwan ke bi nwoke na go wa anu mpam anu ofia nwa anu ta hey okay Chukwu hey owa maka 3000 ka nwanyị dị wee na-adọ n'akwa na be m okay Chukwu Sobado. Amaka. Kedu ebe si weta gị nyere nwaanyị a ntị ego? O ego m. O ego gị. So ụdị ego nọ n'ụlọ agụ wee na-agụ m na gị. Obodo anyị dịwere m maka ọdụkọ ahịa ga-eme. Hey, nwanne m nwaanyị. Chukwu gọzie gị. Chineke. Nwa obere ego nwatakịrị debere. O ji echekwa onwe ka e were nye nwaanyị. Papa, mama, ebe ka unu nọ. Na ya afụfụ mụ na nwanne nwaanyị na-ata. Nega na-abịa afọ anyị na-ata. Na afọ anyị na-ata. Ama nụ na-afịa, papa, mma, ama nụ na-afịa. Eme obere ego nọ n'ụlọ ka ọ daka eji nye nwa agụ onwe ha eri n'abalị. Chineke maka gịnị? Chukwu ọ gịnị? O nwere ihe ọzọ anyị mere iche. O nwere itiri aka n'ọnọdụ anyị, Chukwu nwere itiri aka n'ọnọdụ anyị, biko beziere anyị ebere. Chewada ebezine nne, ọ ya dị mma. Ebezine, ọ ya dịrịrị mma. Ebezine. Asuna adur mama asuna abana abogela. Ole kono tishi obudanya. Ode pa mama na ifugo ni ni ba hora mu de na hora ogbo mu no ike. Ore be madu mo na aga. Onwe be na manu onwe ya be to shirika. E ba ni to shirika mi igbo gi. Boka ga ba danya. Na iro to. Mgbe ahụ bịara gara aga ụmụ ha ojii mere m ihe na-ajụzi nwere ihe mere ji ghara imere m ọjị. Ewu, ọ bụ na mama mere gị ọjị? Ma mere m ọjị a na nke gị agaghị abụ n'otu. Ọjị mere m ọjị o nwere ike bụrụ aka iru nta ọ nọ na-ede mmiri. Gwa m ka ewuzi ọjị chọ ka mmeri gị enwe m mmanya ma nke na-aba n'anya ma nke ọtọ bere ọ biskit ọ dị ka m weta gị. Chere ka m bịa ma biskit ma mmanya ọtọ bere abụ ihe ndị ahụ ihe dị mkpa. Ihe dị mkpa bụ ịhụnanya ị ga-enwe ebe nna. Ụmụ gị n'anya ahụtara m nke n'ụdị ọkọbara m. Ngwa metiwa aka oyibo bịa m ugbu a. Tiwa ya biko. Achọrọ m ka ị lụọ m. Nai, ka mụnwa bụ Joyce n'ụbanyị. Biko. N'ụdị dịzi anya. Na biko ewukwa na Igbo bụrụkwa na m chọrọ ịkparị gị ma oge mana tupu ị bịaba ebe a ị nenere onwe gị n'ugegbe ọfụma ma wee bịaba ka ị nụọ Joyce. Tupu onye chi bịa bịawa n'ụtụtụ a elego onwe m n'ugegbe imi ya m nwere onwe nke a ga-eji tụnyere ya. Na idatisi agwa gị na mụ abụ Joyce ga-anụ agadi nwoke dịka gị kwere. Ebe ahụ ka ọ kpọrọ onwe ya. Agadi nwoke m bụ ihe ọ pụtara ahụ na m ga-eji ihe m matara mgbe m bụ ikorobịa
tinyere ihe mgbokịta mba agadi mbanye n'ime gị ana m afanye ịfachi afachi ma afanye ya oshi ike ma were isi ma tinye ya ọ dara tom ị ga-ahụ ihe ụmụ ikorobịa na-enyetụbeghị na ndụ gị ụmụ ikorobịa na-ajụchara mụnwa na-afanye baa n'ime ịghọtago mba n'ime gị ahụ ga-eme ma ihe dị gbapụra mgbe mbara n'oge ahụ bịara jụọ ọgwụ ihe onye nwere ihe ntụpa ya onye bụ ihe dị iche biko nsogbu adị ihe m bụ na ị ga-abịa ka ị nawa ka m chekwana ya mgbe ọbụla ị gwara ụmụ nwaanyị okwu asị ka eche ya eche ole ihe a na-echeta na ya onwekwana ka ị ga-esi bịa ebe a kịta sị m na ịchọ ka ịnụba m sị gị kwuo mụna bụ eziokwu ka m chee ya nwanyị m na-ekwu ịba na ekpere m aba na ekpere aga m ịbụ ọlụ m ga-ọnụ ma aga m ekwu ya maka ihe anyị ga-eche ọ dị mma ka ibu ọlụ ị na-ekpe mụnwa na-ekpekwa m ngwana ma mụ mmanya bịala nna ike gwụcha m ebe a nọ ugbu a ịfatara ike agwụ ezigbo ike gwụrụ m hapụ mama agabanye ebere nke ahụ ka mkpa agabanye ebere ngwanụ ka ihe iji wee kpọrịte m n'ụra kpọpụta m ebe a n'abalị nwa mbike ewo n'iwu ịma na-asị na ihe ọkụkụ bụ mmiri ashụ dị ezigbo mkpa nke anyị na-akpụrụ ụra n'oge arụ ọ dịkwa gị ahụ dị m o nwere nsị ka njụọ gị kedu ihe iji wee kwatọọ maazị Joe n'ime ụlọ wee pụọ n'ilo mama maka okwu maazị Joe ka iji wee bịa kpọlite m n'ụra mama maazị ji anụ a na-echekwa nne gị ezigbo echiche nwoke bịara ọnụnụ ka ọnụ a ga-anụ ka o fichapụ m anya mmiri dị n'anya fichapụ m ihele dị m n'iru ka ị na-ekwu nke a mama ọ bụrụ na maazị Joe bụ so nwoke nọ n'ụwa ka mgbaba agbọ mama ịgba agbọ amakakwana sị na ọgịnị nya etu isi wee nọdụ n'ụlọ ọgbọ gị niile n'obodo anyị nekwa anya gburugburu onye ọbụla anụchagodi ọ bụrụ sọ gị ofu nwoke abịala imenụ ka ụwa wee malụ ka ihe lede eme na m ka ị na-akọ ihe ị na-akọ ma ọ bụ na ifichapụghị ifere n'iru ka isi wee kwu bụ ịnụ maazị Joe ọma mmenata ị na-enekwa onye isi m nụ anya na-ene agadi nwoke leta na-asị m fichapụ gị anya mmiri mama biko hapụ m aka ka m zuru ike biko gee m ntị nke ọma afọ one mmadụ dị enwere ihe o nwere ime na ọnụnụ di na nwunye nwere ihe o nwere imenụ ekwe m mana ka m jụọ gị ke maka amụmụ ndị nwunye ya ka nwunye ya ka ebe ha nọgasị ọ ka ebe ọ nọ ọ bụrụ nke a ka ị na-eche nsogbu adịrị ya nwunye nwụrụ anwụ ọ nwụgo anwụ nye nwere nsogbu ke maka ụmụ ya ụmụ ya ndị nwoke ụmụ ya etochagokwana ndị nwoke anụgo nwaanyị ndị nwaanyị anụgokwa di nsogbu adịrọ na ya mama kwesịrị ịfụ m n'anya igwe na-echere m ụdị echiche na ụdị nwoke na-akwado m ka m ga nụọ mama nwa m sinsi m ji wee nwụta gị eshenugolo ngaji echiche akwadonugo m gị ime ihe ọjọọ na mbụ ịkwadobe m ime ajọ ihe kezi ka isi chọọ ibido tata mama ke ihe ọ mana ka m jụọ gị mama o nwee ihe maazị Joe nye gị ma ego ma ọ gịnị gwa m ka m nye gị ka ị ga nyeghachi ya mbanụ
so n'anya ka ọ fụrụ gị wesị na ya anụ gị maka aghọtara m iji na-agbado m mama afọrọ m ihe a ka ọ dị mma nke m ọ dị m ka ọ na o nwee ihe ọzọ gị nwa na-achọ mba o nwere ihe onye m n'anya ka ọ fụrụ gị onye a jikwa ego ebe m ekwọrọ ka ọ n'ọmụma maazị ji asị m na ọ kagbu na-agadi m ka ọma nnu m ọ bụzie na ọ laikere gị kụ nwa kakwugo ọbịa ka ọnụ ba gị onye meele m ihe ọma ndịrị ya mma ọma ndị natarị ya mma ọka ka m si je mbanụ ọma mmemme Idiot! Oh, not again! I want to know what that. Oh, your boy, I better go this town. No, your man. Oh, man, now I'm straight from Malaysia. Oh, him now, but Mbachu! Okay, what that? Yeah, one of my babies. Like, is he not cousin? Yeah, one of my babies, man. Check any out now, eh? I'm gonna check her out. Check her out. Eh? What are babies? Babies up to go. Web taka. When you have fun now. When I better go more. From Malaysia, better go. Oh, Malaysia. Oh, my friend, money has to better. No JG go, man. No JG go. Can't you JG? No. How am I not charging? I'm not charging. You can't get the money now. No, I know. Wow. I'm gonna learn how to. I go nature. I don't know. You mean I'm talking about. I'm butere ka m gara ka ere n'ahịa na alọta. Ziokwu, na ge mokoro nwa gị. Ma ị gịnị Cherekwe ka mba Roadside. Ị nwechara ego gotacha egbe na-etinye n'ukwu. Ị na-anyacha egbe n'ukwu. Omaka na happen car, man. Yeah, what's up, man? This is the swag, man. This is the swag, man. All the way from Malaysia. What are you talking about? Check it. Mbachu oyi na-atọkwa m. One anime more ofuma. Ị na-emekwa ofuma. I na-eme ofuma. Boy bata Malaysia, man. I hope you change. Lena num now. Lena num. Anu ga da-atọkwa ụtọ. But that's by the way, Sha. Okay, Maka. This your friend, Kiriana. Okay. Oh, okay. Okay, no. All up on a village. Okwa mu na ya no, ahụ egbuola anyị. Ke unu emezikwan? Na-agba nta. Na-agba nta. Ziokwu, aga mekoro nwa gị. Ma ị gịnị ka mgbaro site m a na ụlọ ka mgbaro site m. Ị na-aga ma na-arụ ụlọ. How? Okay, nube. Hey, Chineke me. Ba ifu ụlọ m. Ị na-arụ ụlọ. Ifu ụlọ m ị ga-eko nwanne ị ga-eko. Elekwana ihe mere Chineke biko, elekwana ihe mere Chineke. I got sort to go there. Chineke nwe mere gị. Ka mgbaro mbata mụ na ga ahụ. O, nna bịa o. Biko nwenu. Biko nwere ihe iji ihe nụ ma tiekwana na nke m ji eji. Na-enwere ihe. Ekwesịbekwa ihe ị na-eme. Ekwesịbekwa ihe. Hey, ama. Okay ga nkata mmanya ta ike ahụ. Aga m eri ego taa. Okay ga mmanya. Na gụa. 10, 11, 12, 13. My friend. My personal man. Enweghị m na-aga emere gakwa ịma. Ọ wezi okwu 14, 15, 16. Bịa gị mere. Chere ka we take you inside. Wetere m $. Yes. Wetere $. How? Wete. Jide go nke a. Muro site pụta mụ na ga ahụzie. No jide. Mba jide cha. Ka muro site mbatazie mụ na ga ahụ. Ma na my man. Akwa 17 naira. Nwere gotere go ose. Jide go there first na mbata. Jide nke amachi akpa. Mbata mụ na ga ahụzie. Mchizie gị snitch Malaysia bata. Mfe ego. Mụ ga-efe gị ego hapụ. M ga-efe gị ego. Much amount? Eh? What 200,000 na yeke no dego. Eh? Oh.
aga m agarị n'ụlọ ya ka m hụgodu mama agaghị esi ega Malaysia. Ikwenụ nke okoro ịchọ ka m nye gị ego mgbe anyị nọ skul gị na-akpọ m okoko bịakwa ihe bịa kpọọ m okoko chọ ka m nye gị ego. Boy, this my guy. I don't need to tell you what's happening. Foolish boy. So nye ego na owere ya. Ma akpọkọ m okoko n'enyi ya. Ị ga-afụ ego bịa ruo anya. Bye, because I tell you, man, Ije. Kee maka akwụkwọ nnukwu kwara ọfụma. Amaya agụna nke taa na agụrụ ozi na-agụ. Agụụ na-agụ ga ebe ifu nne gị ka ọ na-esi ogede. Ị na-eli ọzọ ogede. Mama Steven Swi mana ya dịka nne ahụ ihe nna like. Amana m ndị. Ọ bụzi agene. Ihe ndidi obele oge ọ ya adị. Ọ ya eye o. Mana Ije. O nwere ihe na-eli m nri n'afọ. O nwere ihe na-eli m nri n'afọ na-aga ncheti afọ a na-agbalụ m. Kedu ihe bụ na nwanne gị nwaanyị ekworo ka Maazị Jo nụrụ ya? Maazị Jo nwechara ego ya ga ọnụrụ ya ihe ọbụla ọ chọrọ merie obi elu onye ana. Kedu ihe melụnụ? Chere mma aka na-ekwukwa okwu Maazị Jo a. Anyway, ihe m na-achọfụtakwa n'ime ihe ahụ. Nkwere ike nwanne m nwaanyị adanne m alaikirọkwa nwoke a na-akpọ Maazị Jo. Ihe m nwa na-aghọta. Kedu ihe bụ ịfụnanya? Gịnị ka ị mara bụ ịfụnanya? Unu bụ ụmụaka kịta bụ unu nọkọta unu na-ekwu okwu ihe unu na-ama m kọwanwu. Nya ịnwe ozi na ọ bụ na Maazị Jo ọnụba nwanne gị nwaanyị. Ọnụchazi anya ihe ịfụnanya abịa. Na ọ bụrụ ya afụgodiri ya n'anya wee nụbụ ya. Onye ha na-akụzi unu na akwụkwọ bụ efu nwoke n'anya efụcha nwoke n'anya nwoke a wee nụọ gị. Ọ hi nụọ nwoke nụcha anya nwoke wee fụ gị n'anya. Ịfụzie nwoke a n'anya ịmarụ na nụ nwoke kara nka nụọ gị na ebe akụto dị na nwunye gụrụ. Mama, ihe iji ọnụ gị na-ekwu. Nwoke a na-akpọ Maazị Jo tọrọ adanne. Kedu ka ha abụọ ga-esi agakọ? Ịmakwa na ọ tọbasịcha ya nsị. N'ọnụ ya ọ kọchachachara nka. Maazị Jo kachachara nka. Nwanne gị nwaanyị ahụ afọ one ka ọ dị. Afọ one ka ọ dị ọkapụta ata. Iwekwa anya ndị n'obodo anya o nwere ọgbụ ya ịkafuru n'obodo a n'akabe wee nụ di. Maazị Jo kachachara nka. Amụrụ ya taa. Chineke mee. Mma, ugbu a ka aghọtadịrị ebe ị na-aga dị maka ihe ego. Mama, Maazị Jo a kachachara nka na-enwezidị gị ntụnụ ya n'ahụ cha tọrọ nwanne m nwaanyị ugboro ka isi abịbịa nụwa. Kedu nwanne m nwaanyị tụchichara ugbo mmadụ too mma nwaanyị eledịghị otu ha abụọ ga-esi na-agadi n'ụzọ. Mama ekwuzikwa na ọ dịka ife a biko ọ dịrọ mma osoro. Gee ntị okwu ịma afọ one mmadụ dị bụ naanị ọgụ ọnụ ka ọ bụ. O nwere ihe o mere ime ebe di na nwunye dị. Afọ one ọ dị enwere ihe o nwere ime ebe ya na di na nwunye ọnụnụ di na nwunye ha dị. Ama m na ihe bụ na na-aghọta ihe mmadụ na-agwa unu. So mama, echi na gị kpọta onye kara nka si abịbịa alụwakwa m. Bịa alụwakwa m. Ka akwa nke nna ga-ekwe. Biko hapụkwa sistem biko ka o were ndụ ya mere ihe. Nwoke ahụ ọkago sorokwa na ihe a na-eme cha. Mama kara m isi ike. Ị gara ịkpọtara onye dịka gị ka nwoke anụba. Ọ bụrụ adanne m ama nne ya. Otoro gbọgbukwa gị ebe ahụ. Afọ na-ezu unu ezi. Ihe dị mma na-asụ unu nsọ anụmanụ. Ihe Maazị Jo ya agụ ịya akwụsị akwụkwọ ka mmalụ ya asụsụ gị. Maazị Jo ya agụ nụọ nwanne gị ọzọ agụrụ na akwụkwọ. Ebe a na-eme
Abisco. Ava. Inachukua juu neri. Okay, na why? Ina eme enjoy. Na akpọla ha enjoyment o. Ebe hụrụ m, asị m ka mbe nnukwu isi abịa mee ka isi juo m oyi maka iwe na-ewe m. Organize. N'ihu ụmụ ọgbọ anyị. Udu moto ha vulọta Christmas a. Ihu moto. Mụ ga nọ na village a na-ata ahụ. Okay, Imam. Ichetara Mbachu. Mbachu ka anyị na-aga school. Nkoko ka. Akwa ikpọrọ okoko. Ka etibaliba. Ihu udu moto. Mbachu okoko bụ enata. Iti aka n'isi. Ana m aga n'ụzọ na anụ okpu. Ya hụrụ Mbachu. Chere. Mbachu nke anyị na-agụrụ akwụkwọ. Hai. Olube na afọ na ọ pụrụ. Men anyị. Asam chere. Okay, ka m were na ihe na-ekwu bụ eziokwu. Nke ụmụ anyị kwa. Chere ka m bịa. Ụmụ anyị kwa. Chere ka m bịa. Ka m were nọ na ihe na-ekweta bụ eziokwu. Jụkwa na onwe gị ajụjụ ebe ha si enweta ego ndị a. Ịjụ na onwe gị ajụjụ. Makwa. Kwe ma dị dari iberibe. Chere ụtọ. Ị nọrọ n'ụdọ ọnọdụ anyị nọ. Gị na-ajụ ajụjụ ka esi akpata ego. Lee ihe ebiri. Ịjụ na onwe gị ajụjụ ihe mere anyị ji weda ogbenye na village a. M na-agwa gị ihe ahụ na ụfọdụ ụmụazị be anyị nọcha ma South Africa ma Malaysia Holland na ha na-ere akụkụ ahụ kidney ha. Ụfọdụ na-elecha kidney ha. Ụfọdụ na-ebu ahịa ntụ ahịa cocaine. Ụfọdụ na-ezu ohi nke mere ihe a megheri ebe ịchọ nata ebe a na-eme pum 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 pum. Lele ihe na-akọ. Ihe ọ sọkwara ya wụrụ ha na-eme enweghị mini. Ọkwa ego chi kpatagodo ego ahụ o mechara ebere ego nata. Yes! Ị naghị ajụ onwe gị ajụjụ ebe ego ndị a si abịa. Ụmụ ana n'iyi. Ị na-echekwa echiche. Gịnị ka na-eche? Ị naghị ajụ ese ihe mere ogbenye ji wee kwụọ gị pịa. Ihe na-ego mkpa eji ese ka eji kpata ego. Nna jụtara m ese etu o si ere kidney. Eziokwu achọrọ m ire kidney m abụọ. Mana Samuel, Mbachu na-arụ ụlọ. Ihe ụdị ụlọ Mbachu na-arụ. Ihe ụdị elu Mbachu na-akọ. Onye aka mma ma ka anyị jee n'ebe ahụ na-arụ ụlọ. Otu a na-akwado ịgba Krismas. Ọ bụ na simenti a na-ebu ma kpoo n'aja. Ihe na n'ụdị arụ na-atụta. Ekwuo maka ire kidney kpata ego. Kpata millions. Ọ bụrụ ụgwọ ele. Gị dọji ya na anyị na-agwa m ka anyị ga-abụ simenti gbuo blọkụ. Kwa blọkụ a na simenti anyị na-egbu kidney. Na-apa simenti kidney anyị na-anwụ. Ọ ka mma na anyị rere. No problem, ka anyị gaa. Anyị ga-aga mụkwụ n'ụwa gị. Maybe anyị na-ebu blọkụ a nwere ike hụ mere mebe. Ngwa hụ na kidney m na-arụ ọrụ nwere ike. Nwoke m ka anyị ruo ebe ahụ ma nke na-eme. Ka anyị gaa ka mere. Ị na-aka akọ kidney. Na-ege n'ọtụtụ ahụ. Na-enye gị bifo. Kidney. Mmanya nke atọ ka gịnị mere ya? Ọ na-abakwa n'anya o. Amakwa m ihe ị na-aṅụ na-achakasị aka ya. Ọ na-emekwa n'anya. Enwucha aga nkwa n'ọzọ. Mba, ọ ga-emekwu ya sef. Ọ kọrọ m the whole story. Kọma nke asị ya kọrọ ngwa na-akọ ka nna anụ. Hey, sista, ihe mma anyị mere mgbe m shi school na-anata ruo eribeghị m nri mmanya ebido kwuwe gbasara Maazị Joe si na ọ ga-anụrịrị gị na ọ ga-anụ gị. Hey, Maazị Mai ya agaghị akpọta onye dịka ya ka Maazị Joe ahụrụ. Eche m kara aga kwado ya. That this is my level. After my years in the force, I'm not as a village. Nne m bịazi kwara m. Ayi. Agadi nwoke ahụ chọrọ nwa. Onwe ka o si gwata gị na m gwara si ya ọchọ ka nnu nwoke ahụ nnu ata echi ọ nwụrụ. Ngozi onye di ya nwụrụ. Ọ ya na. Oyi nwanyị ọkwa maka ihe ego. Ka onye nwanyị jikwa gaa lụọ nwoke ahụ. Ebere m na-emezidiri ya sef. Because ọ bụ afọ ime mgbanata. Gaga nụwa nwoke mmadụ kacharala nka agadi nwoke maka ihe ego. Nwoke mmadụ atụba ya ime uru gị abalị 8.
that man na korogina ya nwo mege huna ya imakwasi nke kazi nke nwanne ya nwoke bụ nwanne di ya agaga na-achị ya dị gelu ji ọsọ n'ije ọsọ n'ije ka o ji nata hai sista m biko ịmakwa mma nwaanyị achọkwa m ka ị nọ dịka onye ahụ. Hey, na level la. After all my years, I'm not a force. I'm but as a village, name na choose ka ọkwara nkwa gara nwoke. Nne gị chọrọ ka elu ọdị takwa nwaanyị mmadụ. Mechọ no mma biko no mma. Atọrọ na nwaanyị mmadụ ọ chọrọ ka elu ọdọ kwa ka elu alụwa. Nke ya bụ nọ ka elu ọnụ. No mma gị. Anwụkwa lọzọ ka anyị ezu. Ya Anda bondo buda biko hapna ka ga biko ayo go mu no oni mara no mo ya na ftiro masana ba mo keyo joku biko pura no so ka ga la fai ka jeja mo joye mo o pura no so ka ga fe ka wo henka ayo go mu no fu ayo go ka Sister,
biko oh munne biko oh ma biko yobania biko one yobania biko Kedu dị nrọ kwa n'ihe nka pụta na mụ na nwa agaghị ịbazi ka ogene Hey, nna, ọ bụrụ gị onye ndị mmanwụ achọ itigbu mbọsị a? Nne m, ka ime? Ọ dị nnọọ mma. Ka maka ebe a ha mere enyi m nwaanyị anago na ọ na-achị ego Enugu. Nne m anọkwa m ya ka ka gwa mekwa. Afa m bụ Joyce. Abụ m ofu onye n'ime agha ndị ụgbọelu. Ndị agha ụgbọelu, aghọtasịkwa m. Ịgbajikwa chọk. Air Force personnel. Ịgba na Igbo esika nne m. Ya nsogbu adị. Mana ịkwa ha o. Ịdị gara gara bịa makwa mma nwaanyị. Makwa ụbọchị ahụ ịpụtara mepụta egbe. Ụjọ ọtụkwara m. Mbe ụfọbesi ọ na-awa onye ohi. Mana m obi bịasịkwa m ike. Ka ị na-emezi n'obodo a? Afọ ahụ Okechukwu. Nke bụ eziokwu bụ na anọbụ na mahadum megide akwụsị n'ọkara ụzọ emere m OND na mechanical engineer mana kemgbe a nọ n'obodo a na-enegharị anya ihe m na-achọkọta otu ọbụla m ga-esi nwee ike hapụ obodo a achọrọ m ịrụ ọrụ ụdị ọrụ ọbụla ka nwee ike na-enwe onwe na nwanne nwaanyị anya biko nsogbu adị ị ga-enweta ọrụ mgbe adịrị anya ka ebe ị na-agazi eje ngote ya na mgbada ana m ana ngwa bata na moto ka m kwụsịzie gị na bụ mba nsogbu adị ana alụwe na m analụwe mmọnwụ nọkwa n'isi ebe a ga-etigbukwa gị tata izizi ama m jak nsogbu adị thank you ma afọ maazị banyo
ka nkene gị Chukwu gọzie gị gbanika Chineke gọzie gị Chukwu gọzie gị ụmụ kwesịrị ikene gị ịmakwa ewepụ gị mbọsị a ụmụazị ma ihe aka eme m they would have crashed my car eziokwu ma nke a aga na-aga ama na ichefucha n'ihe niile ngwa Chukwu gọzie gị ka ọ dị ma Kedu? Ka e chịkọsị ụdara n'aka, onwe isiri nne. Nwaanyị nyere aka ụbọchị a, ndị seze kịta na-abata ọsị ka anyị na-eme aka drọpụ. O nwere, kedu ihe ọ? Ma ha hebughị ọnụ, nwa ọjọọ. Na-echiche echiche ọjọọ jughị obi. Ngwa isiri, ka e chịkọsị ụdara. Nwaanyị so ị ga-anọrọ. Hei, nke bụ agụụ na agụụ. Ụdara. Ụdara nke a ka mkpụrụ ihe. Ọ ga-atọ ụtọ. Ọ dị ụtọ. Ọ tọkwara ụtọ. Kedu ihe na-echekasịdịrị onwe m maka nwa agbọghọ ahụ? Ama na onwe mgbe m na-eje n'ofu klaasị ị na ya anya ọnụ na di ma onwe nnukwute mmadụ ya nọ na siti na-enete anya mana cherekwa kemgbe m ji fụcha nwata nwa agbọghọ ahụ sọ mma dọpụ ogo ana m enwetazi onwe m enwezi m ike iche ihe ọbụla m ebu ụzọ chee maka ya Okechukwu ịchọ na ọ bụ nlọ ka ị na-alụ ya ọkwa nlọ dị ya ọkwa nnukwu nlọ Okechukwu tete na ụlọ tete na nlọ Brother Amaka nwafara m obi ọkwa isi ka njọ ọgụ dọ dịkwa Sobade adị mma mba ụdọ adị Kebe nwata nwaanyị a ji blọtacha gị ebe anyị na-ịga gị na-ekwu sọ gị na-ekwu na-eme ka onye isi na-adị mma mgbaligodo otu ụbọchị ị nọ na nrọ wee na-ekwu wee na-akpọ afọ ị na-akpọ Joyce na-akpọ Joy amarụ m afọ ọ bụ Joyce nwa na-akpọ afọ ya na nlọ akpọrọ gị matụrụ gasị anyị ga-eji hụ onye dibịa ka eme ama nwaanyị onye gị ọgwụ ị na-akpọ ala ọkwa eziokwu ka m na-agwa gị kemgbe anyị nọ n'ebe ụta otu si nọ na-elekiri gị nnọọ nkwara ka ị na-amụke ahụgo m ihe nkiri na-enwekwa ihe na-ashine ịma ụta m nọ n'ọgwụ aka nọ na-elekiri nnọọ ebe ugbu a abụzi m ihe nkiri ihe kwara ka isi amụke na Krismas ga-adị gị mma n'ahụ onye na-ata obodo ya ka ehi mere respect o kwesịrị ka na-eri n'akwụkwọ ndụ mana Mike ka njigodi gị nkorobịa ha efu m ya nke ka isi wee fụ ya ọsọkwa nwa okorobịa bebe ana m eche ihe ị na-eche zaanụ m ihe m ji oge ọ dị ka ị dị in love with the young man kekwa nke bụ love ka ịhụnanya si ebe yes I can see it all over you nkwa ihe mere nwa okorobịa dị n'oke ya na ịhụrụ ya n'anya aga m agwa gị aga m enye gị wrong advice just go for him mana ọka na-eme ka ọkụkọ Igbo ọ dị m ka ọka ga na-eme ihe ndị ime obodo ya bụrụ na ọkụkọ Igbo ime na ya wụrụ ọkụkọ bekee ọ ime na ọ wụrụ n'ihe ndị obodo isi nkwuo n'oge mana Meg negodo anya negodo level m
After all my years in the force, I'm not a village. Mbia kukuroze nwokorobia. Ne good age m na age ya no. Otu obula nwanyi dị n'ọnụwa. Otu obula o toro no we toru ọkwa nwoke ga-alụ ya lụbata ya n'ụlọ. Me na-echezikwa bụ ihe ndị mmadụ ga-ekwu. Ị na-eche ihe ndị mmadụ na-ekwu. La ya ma agwa gị Joyce. Onweghị ihe ọbụla anya hụrụ n'ụwa ya gba ọbara. Onwekwana ihe ọbụla ntị nụkwara ntị aha azụ wuruwuru. Onye m na-ekwu ya na nwata nwokorobịa adịghị mma. Nwanne m nwanyị mana o menyi gị nwanyị. I will not advise you wrongly. Go for him. Clean him up. Pichasia ya pipota ya mmadụ sachasia ya. Ya na-akụ m nnukwu salmon. Yes. As bụ nọ university mahadum. As no ọ nọ na-agụbụ I think mechanical engineering. Yes. Before him and all the car akisi sorry ike or drop off from school. The young man will prospects. If you're in love with him, go for him. Mana I can bug his you or more like him. Ima kimbe nyamfu chunya hai. Mchete ya you need him one because nwanyi tozure etozu. Ejimanya nwanyi ji ahụ ihe we hụ na in love with the young man. And they more drag like this. You know, now can we drink to feature Mr. and Mrs. Gini okay no. Kezi ahaya house no. Okay. Why you got? I like let's see how I what have you put your land about the Eche mozi heji gini mono. Wait. Ntukureba neche. Ewe ni wa ya ma. Na ana ma ba mbe ni. Ka kima. O de no ma. Makwan. O de ma. Ke maka. Ediri mi ozo wa ebojo. Ina aju ese mama. Imekwana mama no na aju ese gi mbosa. Mecha sim na nga akpọta ya. Ga akpọta ya. Akpọta ya ka o mee nke ori kpọta ya ka o mee. Nne n'ezi mama. Orere nke otu a. Amakwa bụ ihe inye nwaanyị ahụ. Dịka gịrị. Amam. Owe ya mmeri. Ka ọ Mbịa achọpụta mmadụ nwere obi ọma nwere ihe ọzọ. Eziokwu. Nwaanyị ahụ ọ bụ ezigbo mmadụ, ezigbo nwaanyị. Mma nwere obi ọma. Nwaanyị ahụ ada aghọtachakwa ya. Tupu ịghọtasị ọ ga-ewechekwa gị arọ 2 na 3. We got to your mama. Mota, echi we can be okusu. So why don't bogelo in our one? Oh, you win 20 years. Because go man na be one nation because I be one nation. Ozikosi digo konaro. I enjoy my burum tata nation. I go so you my ene. I mean, I can be about the Ona okata bia gị na-ekwu na. Kama na gị na-ekwu n'ifu na amaka no ya. Ka nnokwu. N'okwu onu biko ifu na amaka no. Ọ dị ka ATM na nsogbu. Nnokwu ebe a, nnaru nwaanyị etikpodo m mkpu. Ma ọ bụ na otu ebe mkpuketa ọ ga-echikwa na makwa na nakwute gị. Ọ na-anwa. Ọ ga-etikwa kwa. Ama na ewe onye amị. Biko, so bad. Sorry. Ọ dị ka eji ọkpa wee na. Ọ gụ nwa ihe na-eme. Ime m na-elopụzi na Baby, I love